ozi a na-enweta n'ụtụtụ anụnwa bụ na ndị be ezinụlọ Mary Habila ya bụ ọmarịcha nwata nwaanyị onye nke nwụrụ na be minista na-afụ maka ọrụ n'obodo Naijiria bụkwanụ fọma gọvanọ nke ndị Ebonyi steeti bụ Dave Umahi ka emee ka ndị mmadụ mata na ndị be ezinụlọ be Mary etinyegokwanụ mbọsị a ga-eme mmemme akwamozu Mary Habila n'ọdị 26 years. Ndị be ezinụlọ ya mee ka ndị mmadụ mata na-aga akwa Mary on 17th of July 2026 bụkwanụ on Friday n'ime izu ụka anụnwa anyị nọkwanụ n'ime ya. Famekwa ka ndị mmadụ mata na-aga akalụ Mary ụka ikpeazụ dịka ọ kụrụ 10 o'clock nke ụtụtụ on Friday n'ụlọ ụka nke a na-akpọ Deeper Life Bible Church nke dị na kansụl gọọmenti ime obodo n'Okojaba na steeti Kaduna. Wee na-akọwa n'agbanyeghị usoro mmemme akwamozu ndị be ezinụlọ be Mary Habila wepụtara n'ihu akwụkwọ dịka onye nke eji mara wee marụ tinyere ya bụ ozi n'ihu akwụkwọ. Wee na-akọwa na ndị otu ọrụ nchekwaba na-eme nyocha na nzacha ya ndị uwe ojii ya bụ ikpe Mary Habila dị n'aka ka fa mee nyocha na nzacha marụ ka Mary si wee nwụ ma marụkwana ife gburu ya. Na fa jụrụ na fa ama mbinyekwanụ ndị be ezinụlọ Mary Habila ozu Mary Habila ka fa jekwa na fa ya eme Mary ife a na-akpọ ọtọpụsị ka fa wee marụ ife gbukwanụ Mary na fa ama mbinyefa ozu Mary without emewe ya bụ nyocha na nzacha ka a marụkwana ife gburu ya dịka ịfụkwara n'ihu akwụkwọ onye nke a na-akpọcha Owere ka ọ pụtakwa wee dee wee sị na onye nke bụ Mary Habila no need justice dịka o si wee nwụ n'ụlọ Dave Umahi na mgbe ya bụ nwatakịrị nwaanyị nwụrụ ebupụtara ozu ya na ọbara sie n'imi ma sikwana ya n'ọnụ wee na-apụta nke bụ na ya ifuru n'ihu akwụkwọ na ya bụ Mary gbakwa n'ọtọ mgbe ebupụtara ozu ya. Wee na-akọwa na Mary na fadị mmadụ na-abụ esi Kaduna wee kpọta n'Ebonyi steeti n'ụlọ obibi minista na-afụ maka ọrụ na anaghị bụkwanụ fọma gọvanọ ndị Ebonyi steeti bụ Dave Umahi. Wee na-akọwa na fadị mmadụ na-abụ na fa bịarụ on 22 of June 2026 fa nọzubedu 1 month onye nke bụ Mary n'ọnwụchukwe dịka onye nke bụkwanụ minista of work bụ Dave Umahi ka ọ depụtara n'ihu akwụkwọ wee na-akọwa n'eziokwu na ya ma onye bụ Mary na Mary nwụkwanụ na ụlọ be ya kama na Mary bụ onye na-eme ndị mmadụ masaji nya ndị agha bụ ike gwụ maọbụ na ịgbajiri ọkpa maọbụ na ịgbajiri aka maọbụ na inwere ọya na ihe agazi ije ọfụma nọ ndị agha abụfa pigide ya aka n'ọkpụkpụ pigide ya aka n'ahụ ịgabazi ọfụma maọbụ emesịa ahụ masaji ahụ ga-adụ fri ịmani enu matuo. Ndị mmadụ nọzi na kọmentị na-ajụ ọ na-abụzi na-agbazi ọtọ wee na-eme ife nwa maka a na-akọwakwa lejedrio na ya bụ nwata nwaanyị gba ọtọ wee nwụ anọkwa ma ebe a na-eme masaji ọgbọkwọ nke emere na Dave Umahi na-akọwa na ya bụ nwaanyị bụ masaji ka ọ na-eme ebe ụfọdụ na-asị na ya bụ Mary bụkwa nọọsụ na-emekwa masaji. Onye nke bụ Dave Umahi wee na-akọwa na Mary so na otu ndị na-alụrụ ya ọrụ n'ebe o nwere yunivasiti na Ebonyi steeti n'otu onye ọrụ ya na ndị na-alụ na ya bụ na akwụkwọ. Ndị mmadụ na-ajụzi ọ na-abụ ndị agha bịaziri ọrụ biri n'ụlọ bịa maka a na-akọwa na mbọsị ahụ Mary nwụrụ na-afụrụ Dave Umahi ka o si n'ụlọ bịa wee pụọ n'onye uwe ojii na-ebu ya na moto bụ ife kpọrọ ndị uwe ojii Ebonyi steeti na fonu na fa buru gbata ambulance bịa na fa kpọrọ ndị ụlọ ọgwụ bịa na nwata nwaanyị anụnwa na ọnwụrụgokwa ndị uwe ojii wee bịa wee buruzie ozu Mary wee pụba. Ụfọdụ nọ na kọmentị na-ajụ ọ na-abụ na CCTV adụghọbe minista na-afụ maka ọrụ n'obodo Naijiria na si welu CCTV ka emee nyocha na nzacha malụ ka ya bụ nke nwaanyị si wee nwụ na n'ịmụ na ebe ọ nọ wee nwụ. Ụfọdụ ndị mmadụ nọkwa na kọmentị na-asị na CCTV na ya afụ ya na paseji kọrịdọ na outside mana ya afụkwana ya n'ime rum na onwe ike na ọdụghọ n'ime rum. Ụfọdụ na-asị na ọkwa ya bụ CCTV ka ndị uwe ojii ji wee fụ Dave Umahi ka o si na biya wee pụ mbọtị ahụ ya bụ nke nwaanyị nwụchara. Ife etinyekwa ka nna akọrọ ụnụ na-anụ m na ya bụ minista na-afụ maka ọrụ nọọtị na onye ya emekata wee tị n'ọnya nwakpanye nke nwaanyị na ya na ya apịrị ya tinye ọkpa n'ofu trauza. Ụfọdụ ndị mmadụ na-ajụ ọ maka na minista kpatara na ọ nọrụbeghị n'ime ụlọ nga wee na-aza ajụjụ ka ya bụ nke nwaanyị si wee nwụ na ọ bụrụ n'otu ogbenye kịta anụnwa maọbụ onye esogho n'ọrụ ndọrọndọrọ ọchịchị gọọmenti maọbụ onye enweghị ego na kịta anụnwa nọ ya nọ na kọstọdi ndị uwe ojii na-ekwu ka ya bụ ife si wee mee na-akọwarụ ndị uwe ojii ifefa ya anụ mana nke anụnwa na ya bụ minista enweghị n'ụlọ nga ebe ọ nọ
onwe ha na kọstọdi ndị uwe ojii ebe ọ nọ na ọ na-apụtarị na-ejekwa ọrịa na-eje mkpa ya na-eme ife niile sọrọ ya na ya bụ ife na ọ dịrọkwa mma ife ndị mmadụ tinyere ka nna aka ọchịchị obi ndị mmadụ ka ọ na-yarịtịkwa n'ọmụtịrị ebe ụfọdụ na-asị na si kedu ife Mary Habila chọrọ wee jebe n'ụlọ obibi minista bụkwanụ Dave Umahi bụ minista na-afụ maka wọkụ n'obodo Naijiria na ụmụ nwaanyị a na-asaka na-akpịrị lapụtara ya n'oke ọchịchọ. Chetanụ na ya bụ nwata nwaanyị na-alụ ọrụ na ọ na-eme masaji ọrụ ka a kpọrọ ya jee ịrụ ọrụ. Ọ bụrụ na agwara ya nọọ ya nwa ebe o jere ịrụ ọrụ ọma njenụ ọha ọnọrụbefa o buru onu o ritere. Ebe ụfọdụ na-asị na nke anụnwa ndị be Amerika nyegoro mmemme akwamozu n'ọdụ ka minista bụ Dave Umahi o jego nyefe aka azụ nọ ndị ọchịchị Tinubu na fa ejego nye ndị ezinụlọ ahụ aka azụ ka e wee pichie nya bụ okwu ma tinyekwana ya bụ nwatakịrị n'ala. Ebe ụfọdụ na-atị na Tinubu rituo na Dave Umahi na aka na-agba ya aghọ ya otu aka alajadiri ifefa tinyekwa na kọmentị ka nna akọ anọkwa m ebe ọ nọ wee mee. Ebe ụfọdụ na-atị na ọkwa ya bụ minista ka otu nwaanyị gbapụtara n'ihu akwụkwọ na-eti anya m na nwoke chọrọ ije oshi ọhụ ya eburu nwaanyị tee na nga. Very Dark Man na cho were gbagide mbọ nwaanyị pụta metụzie nwaanyị na Very Dark Man bụrụzie ndị ilo na ndị ilo na-agbazi onwefa mgba n'ihu akwụkwọ na ọ bụghị nwoke anụnwa ka o nwere onye ọzọ. Ebe ụfọdụ na-atị na-achọrọ ịma ife gburu nwata nwaanyị amakwa m alejadiri biko ka nkọdebe ka o betọ nke nkọrọ na nke izizi ndị mmadụ na-ekwu donu anọkwa m ebe ọ nọ wee nwụ amakwa m ife eji wee gbu nwa mmadụ amahọ na ọ nwụrụ onwe ya ka mmadụ gburu ya ka ọ gịnị merie nọọ mgbe m emechara nyocha na nzacha mara ife gburu ya. Ụfọdụ na-atị ndị uwe ojii a na-atị na-eme nyocha na nzacha na mgbe onye isi ndị uwe ojii si na hai wee kpọọ fakịta emechi ife niile tị na ife ọzọ gburu ya. Ebe ụfọdụ na-asị na ọ dị ka eji nwa mmadụ wee na-akwado 2027 election. Amigo